Ashinze
ọjọọ ịmanya ndị ọmakakọ idere mmefu ndị ọmanya kwamarịkọ n'ebe ndị ọjọọ dị ndị ọmadị a Benesi Honorable Good Doka onye mụrụ ọma odogwu ya bụ nwanne ya akwapụ n'apa onye mụrụ Virginia Sunday Nwachukwu onye gbogbo ebioni ezinara nwere njide ọmụnarị Chi James Nwachukwu Mr. Gladys Osopo Diwa Esimone Magnema Ekenesi Mr. Gerika Ampakiri Ekoli Fojo Akune Yamba Onyabe Enwataru Gbeko Kufreka Onwa Kanesi Bino Ife Dr. Sunday Obunya Mama Agnes Ejechi area mother isinem akosome okoro foundation afukume ya Dekena Shoshinanum oyemuri akomono Mr. Osanebi Ekwe onye abe nwoko munifa dogu ebioni oruna swali ko nwa ima tune dibero nyashi alusa kanwenyo
Ofiodoku. Yabu manana ne komala ye. Jebra, Jenuo, ayo. Alias Akune Chamber 1 Wewu Yabonye ya ne shikumana tulo yi Nipo Street Musale Okwe Doku Akune Chamber Jebioni Abongone mondo si oyi Ayo Yo kokona anyamo Yo kokona anyamo Jajo kokona nyao Jajo anyo nebuka Jo kokona nyao Jo kokona nyame Jo kokona nyamo Jo anyo nebuka Jo kokona nyamo Jo kokona nyamao Jo anyo nebuka I know you kokona nambe Jajo kokona nambo Jajo anyo nebuka Yo anyo nebuka Doctor Messi Look at this boy Mr. Juice AC Bless Electronics Dealers of all kind electronics Supply Winnie did not money Late Veronica Mwate Onuwa Ibabuno Nekanafam Ekolopus Meka Japan. That's why. Oh yeah.
listen to konye ke bana shinu anyala se warrior onyu mwaja doku markebo wo ki moko ayo dole wana aka so ko gani yamu do boro ka pari iwe ba we befo atoni wana na bo ko gani yamu do boro ka pari iwe ba we befo Kwenyu ipanyo yem
Otienu yakmazo Ekutienu yakumeto Otienu yakudenu nejowa Ekutienu yakumeto Demano nyotanowa Jowa no sinigo Eno wa no dwarwo Jowa no tigo Demano boti pazo Demano minezo faso koti apa Demano ngwana mu Senyabya Nowa Kenesa jinaru Luigi Fidelis Okoye Onyema Onafo Kotimuna Yekunaso Kanam Waze Molu Amonya Sabakaba Chibusongo Ajo Chibusongo Ajo Apalo Sengeno Waze Molu Amonya Sabakaba Akane Moko Akane Mifu Akane Liakonyama Chibusongo Ajo Chibusongo Ajo Famous Moye Moye You should know Mari Chibuso Obebuno Ibo You should know Mari Moaje Odogu Chibuso Odogu Chibuso Odogu Chibuso Moga Dafoya Moga Dafoya Skunde di Mao Moga Dafoya Odogu Chibuso Nyoma Chibuso Waje German Asaba Community Police ACP PDP German Osimili South Local Government Area Asaba Waze Wolu Oyezinadu Moga Dafoya Onyoma Beni Moga Mo Chibuso Onyoma Barrister Osin Nwokpolu Commissioner Nwokpolu Chukwalaso Nwokpolu Muni Fire Chukwalaso Osin Nwokpolu Anyafuna ya kenenuma Anyafuna ya kenenuma ya Chukwalaso Nwokpolu Neye nekenoli akuyo Gloria Ekazoku Nwokpolu Ezi nwafunu mokwe nyanya Osin Nwokpolu Moko Onyoma Barrister Leonard Nwanuka Oyelanga Onyoma Leonard Nwanuka Moga Dafoya Oyelanga Barrister Onyoma Leonard Nwanuka Moga Dafoya Mado Choyoku ya chokwe nwa Mado Tuyono ya tukwe nwa ya Mado Kwe Jofa ya were moja ko Kwe Jofa nye were je moja ko Leonard Nwanuka Oyelanga Onyoma Barrister Onyoma
Meka Mababa Nishaku Emere mmadụ oke Chukwu na-arụ ereme Chukwu na-eme mere mmadụ oke Chukwu na-eme ere arụ kachi na-arụ egbochi Ogbefe Eneko sonye mma Eneko Group of Companies onye ọgbago oke onye ọma Ogbefe Eneko sonye ọma Eneko nwori aka na-eme ọkọ aka na-eme mmadụ ka eji aka Eneko nwori onye ọma dogu chusu nwanụ mụ na onye udu okuma sokoti nwanụ mụ na onye udu okuma chusu nwanụ mụ na biko bakọrọ mọ gafọ ya chusu nwanụ mụ na sokoti nwanụ mụ na onye udu okuma mọ gafọ ya Honorable Senyama Kenneth Nwigba Ọdịnyatu si pamba na Ọdịnyatu si pamba onye ọma Kenneth Nwigba ọmọ ga-afụ ya Lida onye ọma Honorable Kenneth Nwigba onye okwu mama mma Nani Tusiba ọmọ ga-adabụ ya Akọzọ mi nínú osisi n'otu ụkpa na-akụ Kenneth Nwigba mba na ọ dị pasị n'inyo dere maka mme ọma Chukwu na-aka ọnụ ha Tony Jedi Chukwu na-aka Tony Jedi Chukwu na-aka Tony Jedi Chukwu na-aka Tony Jedi Chukwu na-aka Osifodi n'aka Chukwu Osifodi n'aka Olisa Tony Jedi Chukwu na-aka Chief Mana nwere udem Akụnyesi odibo Igwe nkwọ Odogwu igwe nkwọ Odogwu igwe nkwọ Mọ ga-afọ ya Nnadị Chisika Mọ ga-adafọ ya Mana nwere udem Akụnyesi obi ka akụnyesi obi go Tennessee MD Aine Nedua Director Open from last choice Kwale Yabonye mune bari na akapọ nọ Elife Jebra Eke na kupe Nusa Director Dogu Ayo
Water one. Mr. Blessing.
Commissioner mekene yinarmo. Obagale kafu yanarmo. Okibe chuku na koyoko. Elebe kuchuku na meli. Chuku muso matieni. Chuku muso matieni yo mokondo. Commissioner moko wala se moko. Bana bana. Ejimo payo bana. Depeni on fait le secret de Mana